What's your name? Ajụlọ m gị, kedu afa gị? Ị mara afa gị? Victor Martin. Okay. Kedu afa gị? Sophia. Sophia onye ka ị bụ? Sophia bụ afa gị? Okay. Ngwa, kedu afa gị? Ada onye ka ị bụ? Ada onye, kedu afọ surname ị na-aza? Ọ Adaugo ka Adaude, kedu nke ị na-aza? Ị mara ị na-aza na bịa eish, ajụrụ m unu. Ị mara afọ ị na-aza na school? Pụta pụta n'ụzọ. Kedu afọ ị na-aza na school, Ada? Theodora. Onye? Theodora. Theodora onye? Adaugo. Theodora Adaugo. Okay. Ngwa, akwatuna ya again. Ngwa, were aka gị. Chele chele chele, ngwa. Okay. Ngwa. Go! Big ball. Ngwa ya. Ya pụọ n'ụzọ. Ngwa, were biscuit. Ngwa. Ngwa ngwa. Okay. Ngwa, kedu ya? Mkpụrụ mma. Ngwa, mkpụrụ tụọ. Ee, mkpụrụ mma. Mkpụrụ mma, ị pụrụ na line. Weta ya, weta ya. Weta ya ka mkpụrụ mma tụgharịa. Mkpụrụ n'ebe ị ga-akwụ. Stay here and throw it. O, nọrọ ebe a tụọ ya. Ọkwa ị na-anụ Igbo? Ngwa. Ee, mkpụrụ mma enwetala ya. Hey, mkpụrụ mma, ị pụrụ na line. Mkpụrụ nwa, ngwa. Ịtụọ nke ị nwetara ya, ị pụọ. Ngwa. Cool down, nọlụ, chelu, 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 chelu. Take it easy. Nwayọọ. Ngwa, mkpụrụ. Ngwa, mkpụrụ. Ngwa, tụọ ya. 1, 2, go! Ee, mkpụrụ, mkpụrụ, mkpụrụ. Ngwa, mkpụrụ bịa. Mkpụrụ bịa. Ngwa. Ngwa, mkpụrụ, were biscuit. Ngwa, mkpụrụ ṅụọ. Okay. Kedu onye ọzọ? Ngwa, kedu dị kada? Kedu dị kada? Ote dị kada. Ada, ngwa tụọ. Chelu. 1, 2, ngwa, go! Ee, Ada tụtara ya. Ngwa, wete ya ka ọ tụgharịa, wete ya ka ọ tụgharịa. Ngwa, Ada. Jiri nwayọọ. Relax. Cool your mind. Cool your mind. Mee gịnị? Calm or down. Ngwa, jiri nwayọọ tụọ ya. Hey! Ngwa, were aka Ada. Oh. Ngwa, Ada bịa. Ngwa, mkpụrụ, were biscuit. Ada, were biscuit. Ngwa. Oya, drink again. Water, water,